ndị ọrụ Anambra Broadcasting Service ABS anatago amalitego iketa oke nke ha na mkpụrụ nkwụ gọvanọ Anambra steeti bụ Ọkammụta Chukwuma Soludo na-ekesa nyere ndị Anambra. Onyeisi ya bụ ụlọọrụ ABS Achido Obidiegwu merubere mmemme ịmalite kesaba ya bụ mkpụrụ nkwụ n'isi ụlọọrụ ya bụ ụlọọrụ dị na Abuja dị na Roma Ọka. Onye nta akụkọ anyị bụ Ngozi Obilere tụtụkọta anya bụ akụkọ wee weta akụkọ na ndị ọrụ ABS a ji nnọọ obi aṅụrị na obi ọcha na-analụ mkpụrụ nkwụ ndị ahụ n'otu n'otu. Gere ya bụ akọ n'uju. N'okwu ya mgbe ọ na-ahafe ya bụ mkpụrụ nkwụ ọkụkụ, Nkesa Chido kọwara na ekenarị akụ oyibo ọkụkụ na mbụ ma na-ekekwazi nkwụ n'oge a. Dịka ọ na-akọwa ya bụ nkesa mkpụrụ nkwụ dịka ezi amụma nke ga-ewetara ndị Anambra mmepe ụzọ mkpata ego, Nkesa Chido were ya wee tụnyere ihe onye jibọkwa gọvanọ Mike Okpara mere na Eastern Region iji mee ka ọlụ ugbo bụrụ akwa akwụrụ ma tokwa aka na-achị steeti a n'ihi ya bụ ezi amụma. Nkesa Chido gwara ndị ọlụ ABS ka ha kaba arụ hụ na ha kụrụ ya bụ nkwụ, zụọ ya nke ọma, nke ga-abụ na n'oge na-adịghị anya na ha ga-amalite mịba mkpụrụ. Dịka ọ na-egosipụta obi ụtọ ya nye aka na-achị steeti a, Gọvanọ Soludo ka onye ji ọkwa Director ngalaba akụkọ na okwu akpụ n'ọnụ nke ABS Maazị Gabe Okpalaeze kọwara na crude oil bụ nnọọ otu ngalaba mmanụ nke ndị mmadụ ma nke ọma, ma kwue na mmanụ nkwụ bụkwazi otu ngalaba mmanụ nke ndị mmadụ ka ya achọpụta mkpa na uru dị na ya. Maazị Okpalaeze toro aka na-achị steeti a otu o si wee cheta mkpa ndị ọrụ oyibo dị nye ọchịchị ọbụla ma kọwaa n'ọdịnihu na ndị ọrụ ABS ga-egosipụta ndị Anambra niile ndonye ukwu na ezi nkwado ha nye aka na-achị steeti a. N'okwu nke ha ka onye Director nke ngalaba azụmahịa Oriakụ Beatrice Akwanamnye nakwa onye ogbo ya nke Administration Lady Tina Ekenta kọwara na aka na-achị steeti a egosipụtago nnọọ mkpa ọlụ ugbo dị nye otuto akụnụba, bụ nke mere o ji wee wepụta ezi atụmatụ a bụ ịkụ akụ oyibo na nkwụ ma kenee Gọvanọ Soludo n'ihi ezi amụma. Ọtụtụ ndị ọrụ ABS bụ nnọọ ndị bịara were oke ha